Responsorial Psalm, 6th Sunday in Ordinary Time. Abụ ọma na azịza ya. Ụka nke 6 n'oge na-adanyeghị n'emume. Ngọzi dịrị ndị na-eso iwu nke Onyenwe anyị. Ngọzi dịrị ndị na-eso iwu nke Onyenwe anyị. Ngọzi dịrị ndị ụta na-adịghị iri, ndị na-aga n'usoro iwu nke Onyenwe anyị. Ngọzi dịrị ndị na-edowe atụmatụ ya, ndị obi ha niile na-achọ ya. Inyere iwu na-ga-eleru anya ala, dowecha atụmatụ gị niile. Ewo, ọ dị nnọọ ka m guzosi ike n'ịga n'okporo ụzọ iwu nke Onyenwe anyị. Mere nwaodibo gị amara, ka m biwe ndụ wee na-edowe okwu gị. Meghe anya m ka m wee tụlee uche